na-ebulukwa mmadụ n'ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Odinana bụ eziokwu, Odinana bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị okenye dị ga-adị fọta mba gị, ndị oche eliadị fọta mba gị. Fọta sikala aka ori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Bụrụ Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okpolo ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mme ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịama gbago ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala ya dị gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ugochi tubelu temple gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Chukwu gozie gị Eze-Ana gaba n'ihu. Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwa n'ụbọchị tata n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ step by step of what you must do as a new beginner, n'ọdịnala Igbo. Ya na ihe niile ị kwesịrị ịma gbasara uche onye ụwa gị. Ọnya ka anyị ji bịa n'ụbọchị taa. Anyị ga-akọwa ya ihe niile owuo anya ọfụma. So meseji anyị ji bịa n'ụbọchị tata bụ a life changing one. My admonition before I gaa n'isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ afọ. A sị na afọ ya fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. A sị na akakaka ya ma anyị na jijiji ya ma anyị. Isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ, mana before gaa n'ihu na ya bụ topic dịka anyị si wee gwa gị. When things are not moving right for you,
My admonition is never give up. And we're going to do another hack and another job. But today they're smiling. What is important is remain consistent, remain focused, put your vision. Don't be a visionless human being. Set your goals and always work them out. You must not be lazy. Keep doing the right thing consistently enough in order to create massive results. Never give up. Giving up is a coward act. Among all the successful people and great minds, what they don't take is failure. Yes, they keep doing things till they get results. Some people, once they try things, it did not work, they give up. As long as you always tell yourself that as long as somebody succeeds in this area, that you must succeed. Because whatever you want to have or achieve here on earth, you must create it with the power of your mind. Then you must do the right thing in order to get those things done. Example, when they be at temple, man ha baka, when they give a ya be self, here one they go ja bafa. One for na bia na say okay ngwa, ye cho gallon, but I'm really I would be at temple. I could be oku, I go to Yabu, me go to the city use here. Makano nwelo no doro anya no nwelo ndị the affect need ka push ha go beraka. Yes, on they need to enye some article of faith because of their level of understanding. Everyone is there what say be a copy. Man, before I come in this show quite very but it. Ihe lota na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa October ka na-aga n'ihu. I be not over late, man, because of network issue, but I are at 5 here. Now, everyone is there. The temple. And you locate with the temple or oraifite. Everything is not money. What is important is your determination. Then that go on. And that you will remain in ordinary. You need to keep when things are not moving fine. And you remain positive. Whenever you decide to backslide, or maybe decide not to build and have this year, activate your inner power. Because what is your inner power is the driving force that will help you to create whatever you want to create. No, but before I come on here, of course, on the Bible, I use glow airtime. I use was airtel. I get no but before I come on here, I get both of airtel. I post here, I change message, imagine I all glow airtime. I want to make introduction. I all have airtime, airtel. I must a program, I all glow. But before I come on here, no but step by step what you must do as a new beginner. And the why some people are not getting things right because they are not doing the right thing. Believe in me, once you keep doing the right thing consistently enough, you will start creating results massively. But you must remain consistent and be doing the right thing. I keep saying it. If you are in Odinana and you have been following a particular person 6 months, 1 year, and you have not seen
changes. Believe me, and they are doing all the person asks you to do. 6 months, 1 year, you did not see any change. My dear, change mentor. Maybe there is another method that is more suitable for you. Or maybe you are not learning well for what the person is teaching you. Or maybe the person is not mentoring you well. Now, and if you are following, follow and implement. Not, some people are not even good followers. Yes, but follow with conviction. Ask questions. During my time of learning, when I started newly, I learned a lot. I implement a lot. But the problem is that in a world of social media, we understand that there's a lots of confusion here and there. And one of those confusion we actually solve today. Isiokwu anyị bụ step by step ihe nwere ike ime mgbe ị na-achịkọtara ọdịnala ma gee ntị nke ọma. Ọ bụrụ na ị na-achịte n'ọdịnala n'ime obi gị n'ikpebigo n'obi gị na ị chọrọ ichịkọtara ọdịnala nke bụ eziokwu na ọdịnala bụ ụzọ ndụ. I have seen it all. I have seen it all. I was born a Roman church member, not ordinary as a church goer, but a dedicated one at that. I have read all the spiritual books they have. Is it Vatican I, Vatican II, canon law, catechisms? Is it the lives of the saints? Is it the councils of the church? I have read so many. Now, after studying everything concerning the Orthodox Church, I now find out that only Hedeka coming back to the root. Anokona mnyano n'ime society si no n'ime ụka. So I'm saying it out of experience. Every time I name morning cry. Echikwa ebe a bakwa gụkwa ọtụtụ akwụkwọ dị iche iche. Visit many temples. I remember when I was in India in early 2000, the year 2003. It's a long years ago, right? Yes. I participated in the temple festivals. And I took my time to understand the way of worship in Hinduism. And I have read Buddha. The same time I have participated in many temple festivals, which I will not start mentioning now. Till I have already attended Pentecostal churches. Finally, I came back to Odinana. I have seen it all. Tell you for fact. Overall, if you practice genuine Odinana spirituality, is natural. It's very simple. But the truth of the matter is that some people are not really practicing real Odinana, or some people have not really made up their mind to come back to their roots. Maybe some people decide to come back to their roots because they heard Ordinary. Sorry, network is so bad. That's why, but I hope we will continue. So, we work that time in West of the Yenina. So, my actually would again never abona. Abona in our practice genuine Ordinana. Oh, we're in our practice Ordinana. He had you be able to get their problem solved and they will go back. That mindset is not really mindset that will really help you in this Ordinana journey.
sometimes your ezumezu will not be happy with that your decision. And having this kind of mindset could be one of the reasons why your prayers have not been answered. It is a bazaba, it is a zakuru. Like me, difference between me and you is because I have made up my mind wholeheartedly. Maybe because I have read it, I have seen it all. I have read so many books. I have traveled far and near. I have seen it all. I have read Bible from beginning to the end 3 good times. Therefore, and because of that thing, we analyze then we'll find out that now Odinana remain the best. What is the best for we Africans? Now, here opening a great topic and Jibiata. Topic have step by step here where he came. And the mistake in the Maduneme, Mahachigata and Odinana. So a more to them mother have into confusion. Example. If for anything you have made up your mind to come back to your root. Iembonambu ikwesiri ime abụrụ ka ije juba koro onye buchi onye ụwa gị. That is ka ịmalụ onye reincarnated your spiritual guide. Let me put it this way. Ma isi na be nna gị ma ọ bụ isi na be nne gị ma ọ ka akpọrọ gị afa nọọ nna mụtara nna gị ma ọ nọọ nwanne nna gị ma ọ bụ n'onye na-etu ma ọ n'onye na-etu a. I would like to tell you the truth. Na your mission is Odinana bụ ihe is ejubalobo ka ịmalụ onye nọrọ ụwa by name. You are going the wrong direction. And because of this kind of mindset, lots of people have gone astray. And today, most of them are dormant. When I return to Odinana, let me tell you, use myself as an example. When I return to Odinana, my mindset is not Emoye normal by name. Because knowing normal by name will never solve your problem by any way. Yes, he was remember need theater no Odinana. Well, face here is your chicken. Only obu which on your one. Your spiritual guide. Call upon your ancestors. Call upon the entities of past. More than a sugi, more than a tongue, more than that has anything to do with you. They should please assist you. They even want an answer from Hagai Yagi. Clearly, make mistake. Oh, yeah, but I didn't advocate in the matter. The first important thing you must do when you return to Odinana is to start your spiritual exercise. Because you need guide. You need to activate that your inner power in you. So that you will properly guide it. So that you will not fall a victim. So that you will not be misled. Or a bayana onye nwere ike idu ihe ụzọ ka ị banye n'aka onye mmụọ gị na ha so nabatalụ n'ọbụ onye ga-akụziri gị ụzọ. Mgbe m na-search for way out, solution and mystery surrounding my existence, I went to so many places. Some areas I will be warned that I should back off. That where I'm going is not where I belong to. And I will back off. Reason, it's possible for me that way because I activated my inner power. I got my ezumezu, my chi, and entities of power that follows me involved in my course, in my journey. Do you know why you are failing? You are failing because you did not carry your chi and your ezumezu along while searching. Because you offer face is your chicken is mezu. Highly get to the right person. Get again at the right path.
imesi nka nke bụ eziokwu na ime ya na eziokwu na ezi asụsụ a ga-ebuga gị a ga-ele nke gị ọ na onye ọ ga-adabara gị onye a ga-esi n'aka ya wee nyere gị aka. Ọ nwere ike izu onye na social media, ị nwere ike ịnweta about the person by somebody ịgwa gị, ị nwere ike problem ahụ nwere ike na-akụtarị ya mmadụ esi n'aka onye ahụ wee gwa gị gị kọntaktị onye dị etu a, ma ọ bụkwa ndị bịara na social media search for something then ihe gbasara onye ahụ pop out, but the most important thing bụ listen to your inner being. Their spirit guide will say onye dị etu a sobo onye dị etu a. If you activate your inner power, believe in me, you will never go astray. I can lead you to the right person. So if you are searching without carrying your chi and your space along, believe in me, you might make mistakes. You know what I mean? So to avoid that mistakes, first of all, tell your chi ebi nature. Tell your chi onye chọrọ ka onye na-etu a mere gị ihe na-etu a. Yọọ ya chi gị ọ bụrụ na onye a ka ọ chọrọ ka ha guide ya gị, ha mee ka obi gị sie ike, obi gị nabata onye na-etu a. Ọ na-abụ nwatakịrị gwa okenye ebe ọ na-eje ọ gwaghị ihe ọ ya ekwu ma o ruo. So first of all, he must carry your chi and his mace along. Ha ga-ebute ụzọ na-eso ha n'azụ. Ọnya ka eji si onye buru chi ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ. So after informing them your intention to consult Afa, then ask them to lead you to the right person. Once ha lead you to the right person, ihe ị ga-eme iruo n'aka the right person, ihe ị ga-eme bụ isi onye anya gbaara gị afa, ọ gbara gị afa ndụ, ọ gbara gị afa ihe niile na-eme na ndụ gị. Ihe ị kwesịrị ime ka ị pụta ihe, hapụ afọ onye ụwa, because ị matagoro na onye nọrọ ụwa etu ọ bụ mụnwa, onye nọrọ m ụwa bụ my grandfather. Yes, nna m mụtara nna m. Now ị matagoro afịa without a solve other problem bụ a hindrance to you, you are going nowhere. Ị ghọtara ya? Yes. So ị ma hapụ isi gbawara ike ajụ, ị ga-asolve go ihe with their main problem. Example, mgbe m batara n'ọdịnala, ihe bụ great problem lead m to ọdịnala wụ ịsolve problem ihe na-eme na ngwuru be nna m na-ebute rise and fall. Ị ghọtara ya? Nyawa bụ ihe izi bugara na be dibịa and wee jụba ese ebe ụlọ jụba ese ụka mejuziri ụka method, and I point out that here my problem is foundation. I should go back to my foundation and atụ aka na ngwuru. Mgbe emecha mgbe nchi ya tara n'ọdịnala wee chụwa kere ihe ọbụla a na-atụkwa aka na ngwuru. Ịfụrụ ya? So ọ bụrụ na mgbe a na-ije na-agba afọ onye ụwa, ịfụrụ na ịgbachagoro afọ onye ụwa ihe na-ebe na aka na-eme. Now, in my own case, gbawa afa ewee tụọ aka sị na nke mbụ na o nwere ọfọ ihe butegoro mkpana ụmụaka m nwa bịara ịgba afọ maka onwe m esizie na ọka m wee gwuo maka ezinụlọ m. Ewee gwuo na ihe na-ebute m mpịawa azụ bụ na o nwere ọfọ. Yes, na ọfọ a nwa m na ụdị ọbara na ọfọ a ọfọ kwesịrị iji ka ngozi na ekpere ọma na ngozi na okwu ọma ndị nna nna anyị ha kwubiri, ndị wubere ngwuru be nna m, ka ngozi a nwee ike kwudoro m ka m wee du ude wee pụta ihe. Dọtara ya? So ihe izi m bụ ụzọ mee bụ ịwachida dawa ọfọ. Dọtara ya? Bụrụ ụzọ wachidoro dị ọfọ. Mana example, o nwere ndị ga-awa ịgba afafa, ọ bụrụ na ihe wugoro problem n'ebe ha nọ bụ ụchụ, mepenti pichọ ka iwe ghọta ihe m na-akọwa. Maka ndị ma nkụzi mana nna ala nke ihe ọmụmatụ, ihe nji amatụ bụ na ọ bụrụ ichefu ihe m kwuru n'otu ihe mma ka m let me paint a picture here. Ọ bụrụ na ịgbasi ala afa, ọ bụrụ na ụchụ ihe dị n'ụzọ gị, ụchụ a enwere ụzọ ụchụ ịtọ dịnụ. Enwere ike ọ bụrụ otu mmụọ gbara gị,
ghọtara ya o nwere ike ọ bụrụ otu mmụọ gbara gị maka ihi na nke a ma ọ bụ nke ọzọ achọghị m ịga into details now. Otu ahụ mmụọ gbara gị nwere ike bụrụ nyanwa bụ ogbochi n'ebe ị nọ. Nwa otu mmadụ gbara gị okwu mmadụ kwubiri ma ọ bụ ọrụ mmụọ mmadụ lụrụ wee megide gị ma ọ ma adịrị gị mma. Nwee ike otu ọzọ ya adịrị ụzọ gị nwere ike ọ bụrụ otu ị gbara onwe gị site na ya lifestyle, that is na otu ị metara onwe gị eleghị anya niile eme ihe ana na-asọ nsọ n'ụdị a ma ọ bụ n'ụdị ọzọ wee gbaa gị ụchụ. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na eburu ụzọ saa gị ụchụ wee je na-agbalị gị afa chi onye ụwa, enwere possibility na ama agbata the right person. Otu dị n'ụzọ gị, quote me, yes, otu dị n'ụzọ gị ma ọ na-enwere negative, let's say negative iyi ụwa dị n'ụzọ gị, ma ọ bụ na o nwere ihe mere n'uchi gị na-ezo ezo, enwere possibility na agba data afa ka ha nwere na ọsọ ya bụ na dibịa abụ ogere na ọya gbata afọ onye nọrọ ụwa. Ị nwere ike ije n'ebe agbacha afa si n'ọbe nna gị ka esi, nwere ike akpọ ofu onye afa, onye nke ọzọ agbawakwa, onye nke ọgbọdọ ka ọ dị confused. Ọ dịzie confused, familiar spirit will take over. Ịmara, yes, that negative idea ji anwa so gị will form ihe a na-akpọ phantoms. Now, familiar spirit will take over. Now, the person will be misled. O nwere gasị anọ ikwu nne gị, ihe niile ahụ ka e wee gbaa gị agha, ihe niile ahụ ka e wee bute more confusion n'ọnọdụ gị, ihe niile ahụ ka e wee continue na-apịawa gị azụ, maka na agbagodo afọ etu a asị na onye at a stage nwere ike ịdị confused. Ị nọ n'ọnọdụ eji anara, at the end of the day apịawa gị azụ. Ị mara na n'ọnọdụ ka asị na agbụ ahụ ekere gị nwa ngwere na orubere ọtụtụ acha. And then nwere imirikite ndị mmadụ ndị nọ under the influence of my voice nọ n'ụdị ọnọdụ a. O nwere oge anọzi n'ọnọdụ kwagmaiz, enwerozi ije na-ejezi ihu, a na-ejezi azụ. At the stage mgbe a gbara ya afasị anọ ikwu nne ya, kọdọsị anọ ikwu nne ya, kọdọsị anọ ikwu nne nne ya. At a stage ọ dịzie confused. Some remain stagnant till today. Some people at this point ebe a ka ha kwụsịrị. Ị na-agwazi ọ dị confused, ọsịzie na ya dị tired of everything. At a stage sometimes o nwere ike na-eluzi confidence na afa kwụsịrị, mana afa dị, mana inner disposition of gụnwa a na-agbara afa na inner disposition of onye na-agbara gị afa determines the outcome. Ịghọtara ya? Now, o nwere ike abezie dị n'ọnọdụ dị etu anwa, efuzie na ya bụ afọ anwa enyerozighị ihe ị chọrọ maka iyi na-enwere some negativity na crowd ya part. Otu dị n'ụzọ gị bute ọchịchịrị. At the end of the day, your condition adịghị more confused than mgbe ị bịara ka ịjụta. Ịghọtara ya? So, n'ụdị ọnọdụ dị etu a enwee nsogbu. So, ihe na-agwa ndị mmadụ n'ụdị ọnọdụ dị etu a na ihe a ga-emegoro bụ iti ya back to their root. So, onye abata ndị ahụ ndị agwa ndị mmadụ ha bụgoro ịgba afa onye ụwa, gbagara afa mara ihe na-eme na ndụ gị, maka na akpapụ ogwu ọkpa elu ala na ịma hapụ isi wee gwawara ike ajụ ihe ị ga-emewu ịgbagoro afọ ya gbadogoro n'otu ọ dị n'ụzọ gị. Ọ bụrụ na otu dị n'ụzọ gị ma ọ bụ na-enwere mmekọta dị n'ụzọ gị na-agbaghị ayaga, eburu ụzọ sapụgoro elu ọnwụ na ọtụtụ na ọdị n'ụzọ ga-asagoro elu, ịdịgoro ọchanụ. Ịmụrụ na etu a nwatakịrị nọ, etu ị nọ nnọọ ịkwadocha nnọọ ebe ị na-eje yiri white na-akwado pụtara rum gị, na-akwado ka ije iwee fụọ obere nwa gị ka o buru si n'ahụ, nwa nsị ma aka ya niile, ihe niile nsị na-abịa ka ọ bịa makụọ gị ihu n'obi ebe otu asosieti dati ya child. Ọkwa eziokwu, ị ga-akpọ onye ọbụla na-ete care of the child
ka onye nọ nso abịa ata ide nwa ọ ịghọtara ya etu ahụ ka ọ dị mgbe ibu ọtọ nọ n'ahụ na-achọ ka establish relationship with mmụọ whether ma mmụọ so gị directly or indirectly ịghọtara ya ịma hapụ isi gbawara ike ajụ a ga-akpaliri na ana wee kpa n'ụfọ ka o wee gazie so ihe izi ị ga-ebu ụzọ ịgbagoro afa ịmarụ na otu ọ dị n'ụzọ gị ịmarụ na o nwere mmụọ na-ewere gị iwe ịmarụ na o nwere ọgwụ dị n'ụzọ gị ịmarụ na ndị amoosu nọ na ya ahụ maka ihe ndị a ka ị ga-ebu ụzọ sọ ọgwụcha ọnya ahụ mmadụ ikpecha ụzọ ya ịsọ ọgwụcha ya ọ bụrụ na o nwere mmụọ na-ewere gị iwe inwe ego ime dị needful mee inweghị ego ime dị needful iwere akwa na-etu sikọwa wee jizegoro mmụọ ahụ iwe wee yọba ha maka na ile ọma ka eji na ji aga n'ogwu ọkwa eziokwu ndị ga-alụwi lụọ ndị ma alụwi were ile ọma ọ bụrụ na ndị mmiri na-enye gị nsogbu ị nwere ego iji alụ ọrụ ma ikpegoro ile ọma ị na-eyi nga eji ha ntụrụ ya spiritual exercise na-agwa ha na ikwekwara na ịdị ajụkwara ajụ by so doing you establish a cordial relationship with those entities of powers and the mmụọ ịfụ na iwu ha ga-eme gịnị ga-adajụ ọ dị ka onye ji gị ụgwọ mana ọ na-abịa gị nso gịnị a na-afụ ọ na-enyekwa update biko gị nwekwara ya ndị sisi obiọma anwa o ji gị ga-agba gị mmiri n'obi ya o nwere onye bịara one day mana onye nche ịkọ akụkọ ka m were ewe maatụ wee sị m biko na ya na-akwado wedding onye mma ọfụma yes wee sị m na ya na-akwado wedding na biko na ya chọrọ 200,000 m nyegoro ya wee were 200,000 wee nye that was months back nyetazie ya bụ ego anwa then na-echezi ka till now as we speak now what about the money ọ bụrụ ịwetara the money my problem na ọbịaziri na avoid m ọnwegoro ụbọchị m kpọrọ ya na call it will not ọma respond nwere ike after 1 week mkpọkwa ya ọzọ ọma respond even that money I decided go ka m were ego ebe ọ bụ na ọ na-ere rice ka ngwa were ego go some bags of rice adịa up na ndị a na-ebunatakwara m maka ike ndị mmadụ na Christmas mana ọ dị epik that call ahụ ọ dị epik bezie ọ dị enwebi igwe mana ọ bụrụ na ebi na o mechiri ka kpọọ ya kpọọ na God ọsọ nwa nna na-emekwana ihe a ya mere wedere ya agịlụ na ya nwetakwara n'ego mana na onwe ihe a jikwara ego ndị ahụ eme ma ọ bụ na ya chọrọ ka e were ego azụ osisi biko m jere ya ga azụcha site ka edekwa ndị mmadụ ịfụrụ na n'okwu dị mma na-eme ka ọdụma megide jụọ oyi mana o wetara ya so but for me I decided go in the money mana onye isi lachata ụda ọ zatara n'ụkwụ ebe ka sọrọ ọsọ ihe ọ pụtara bụ na that money is a small money na ọnwụgoro ka mkpa ji wee jide ya echi I will not take him serious again ya kenyi wee mawara ga-atụ abụ ọ bụgoro na iji mmụọ ụgwọ pay attention na-ayọ mmụọ na-agọpụrụ mmụọ isi adọ chi onye ụwa m uche mmụọ dịkwara ya na m kwesịrị ime ihe m na-eme ka mụ na were kọọ mana kịta ọnọdụ m adịrọ mma were m ndidi nke bụ eziokwu na mmụọ ihe mmụọ chọrọ ụwụ that relationship ọ bụrụgoro aja ihe mme ị nwere ike ọ bụrụ nzu bụrụ edo bụrụ nkwụ ọkụ ka ị na-atụrụ chi gị ma ọ bụ mmụọ gị na-asị wee na-ayọtụ ha chi ya biko ọ bụrụ na ụzọ gị dị mma n'ihi ya bụkwa anaghị anụ chọrọ ha aja ihe mme nke bụ eziokwu n'obi ha ga-elu ala if they notice if they sense sincerity in what you are saying. You know, so why people are failing once they come to Odinana? Now how they made the right thing. So the right thing you get both on the go Ebagorumbo, Funa, Nebalumbo, Malugore Ben Subugudi. On one Onahonaya, Ijana no, while doctors say to a mellow, say to a mellow, say to a mellow. Some doctors said the good laugh. Now the proper thing to do. Because there were so many things in where he came with similar symptom. You know that? We send their lab. Result lab up there. Where money help both here. So alpha, deep alpha spiritual lab.
Yes, I keep saying it. Emesịa ya mana ebe ya problem si. Ndị nwere ego ịchụkwa na ịchụkwa, ndị nwere ego ịyọ ayịyọ, ndị nwere ego igburu anụ ma ọ bụ alignment meela ha. Unu emezina the wrong thing. Mgbe ọbụla i buru ụzọ je gbawa afachi onye ụwa gị, at a stage you will be confused. And o nwere amago m atụ gwa ndị mmadụ. Ị na ụfọdụ nwere ike ịsị gị kedu ka mmadụ ga-esi wee fidichi onye ụwa ya na ọ bụrụ na ọ mara afọ ya. Yes, ka nkọwala gị. Ka mmakwara ofu atụ amago m atụ mbụ. Ọ bụrụ na ị bụ nne ma ọ bụ nna mụtagoro nwa gị na nwa gị emesịa skuulu nwa gị na-eje akwụkwọ wee sị na-achọrọ ịfụ nne na nna m nwa na-agụ akwụkwọ na skuulu a. Lesen afa gị bụ Ifeanyị Okeke onye ọkụzụ, iwe luo wee kpọọ ọwụ na aha nwa gị bara nwa gị Ifeanyị Okeke ya Ifeanyị Junior definitely Okeke bụ sọnem. Ewee ruo na skuulu wee kpọọ kọrọ onye bụ nna Ifeanyị Okeke Junior ya gbagota n'elu steji. Ihe agbago ka ọ bụ na ịma agbago? You will go, right? Yes, you will go. Afa gị ka akpọrọ mba, mana akpọrọ afa nwa gị ọkwa eziokwu? Yes. Nke bụ eziokwu na chi onye ụwa gị maara gị, ọ ma na onye nwawa onye nọrọ n'ụwa, mana ọgụ nwawa onye amaghị ya. Now, ọ bụrụ ghara na-ewe n'ihe ọkụkọ elu wee sị chi onye ụwa mụnwa bụ Ifeanyị Okeke onye ọkụzụ n'ụbọchị taata bụ afọ na mbụ na-akpọ ọgụgụ uche onye ụwa m, onye ọbụla ịbụ nwoke, ịbụ nwaanyị, isi n'ikwu nne m, isi n'ikwu nna m, n'oge ka m na-akpọtụ taa gị gbadata gị n'ike nga gị na mmụọ niile gị na ha so, ọ bụ mmiri, ọ bụ alụsị, mmụọ niile dị n'ikwu nne, mmụọ niile dị n'ikwu nna, ha na chi onye ụwa m na-erikọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Asị m ụnụ kwụrụ gbadata n'ụbọchị taa. Nke bụ eziokwu n'ime ha n'ihe a, ọ ha sị ha n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ha gbadata. Every spirit respect the name of the Most High, the creator of the whole universe. Ọ bụrụ na aha Jizọs ka ya kpọ, because Jesus is chi na nke ndị anyarị, mana ịkpọwa na Chineke nke pụrụ ime ihe niile, the creator of the whole universe, that spirit God answer. Ọ chi a ka Abraham kpọkuru, o wee sị ya were ebube chụọ ya. Ọ chi a ka ndị the ancient people of the old kpọkuru, ihe ịrịba ama dị iche iche mee. Ọ chi a nke pụrụ ime ihe niile ka Moses kpọrọ wee tie mkpọ ya na mmiri a wee sị na n'esi wee kewa. Ọ chi a ka a kpọrọ ihe ịrịba ama dị iche iche wee mee na agba ochie. Ebe Jizọs ndị ụka ọbịa kwukwa na enwere nna nke zitere ya. Say, why going to him? If you can talk to that Chukwu Okike. Even n'ọdịnala Igbo, ọ Chukwu Okike wụ chi nke karịcha akarịcha. Ihe anyị na-akpọ ndị ọzọ bụ ndị mmụọ ndị ọzọ niile bụ ndị njem nke Chukwu, ndị na-enyere anyị aka budo anyị ya anyị ebugara Chukwu. They are not God on their own. Ọ ndị na-eje Chukwu na mmadụ ozi. Ghọtara ya? So gịnị ọzọ ka m na-ekwu na ya ụbọchị taata bụ learn all those things. Chi onye ụwa gị, mgbe anyị kpozie chi onye ụwa gị na mmụọ niile gị na-eso esitara all of them bịa. Etu m si eme ewu mmesịa ya, akpọgwọ bụ mmụọ niile na-eri oke n'ụbọchị ahụ taata wa akwụkwọ m ha bịa soro urie soro ụlọ. Onye akpọrọ ya na gịnị ya kpọrọ ibe nke bụ eziokwu na imesi ya anya etu a bụ onye bụ anụ, onye anwa bụrụ ichi onye ụwa gị si ha azọ na azọ na ọ dịrị ịga ka ị na-akpọ. Nke bụ eziokwu na ime ha na-echi onye ụwa nke bara bịa soro ụbọchị a gị na-erikọ. Ịkpọrọ mmadụ afọ mana ọ mara onwe gị na-erikọ. Ọ dị ka ịpụta kịta ịpụtasị na ị na-achọ onye isi nchụaja na Ugochi tụrụ na tempụl, kpọrọ m afa mana okomaka m step up. Ọ bụgoro na ịbịa na tempụl na ebe ọbụla ị nọ all over the world, i wee sị na ịkpọkpọ entities of powers mmụọ niile nọ n'Ugochi tụrụ na tempụl. Ọ bụgoro na ịkpọrọ otu ịgbara ije na afa
ịkpọrọ ihe eji na nchawo ma ọ kpọọ arụsị ndị ọzọ gasị na tempụl ịkpọ ha na anyị na-akpọkwu mmụọ niile nọ n'Ugochi na tempụl they will answer you. ịkpọrọ ha afọ but once you mention the point of contact they will know you are talking to them and they will come. ịghọtara ya ụfọdụ ndị mmadụ abịakwa enwere so many confusion ọ mere ọtụ ndị mmadụ ha they remain stagnant, they did not progress. And in creation, once you remain stagnant, you know onye na-agbada agbada. ụfọdụ ga-abịa sị gị create a confusion, sị gị na-enwere chi onye ụwa iche, na-enwere chi iche, na-enwere onye ụwa iche, na-enwere chi iche. Once ya, they should stop confusing innocent ones. People na-achị ya tazi nwere nke ha ma. Ihe mkpọrọ ya chi onye ụwa mmadụ, there is no point dividing it. That one. Ọ bụgoro na ị pụtara enwe obesichi, nwe obesi ikenga. What does that ikenga represent? These people know here, can they explain to you what ikenga represents? N'ọdịnala Igbo edebe ikenga chi. Ọ bụ ndị na-abanye n'ekọta ọ na-ewere akwa banye n'ekọta ha na-abụọ. That one. Ikenga represent more on forces ọbụla. The ikenga bụ the spiritual force not behind the achi. Yana chi gị so. Ikenga is a symbol. Ndị Igbo ma ọ bụgoro ndị ichie enwere ndị ichie nwoke na ndị ichie nwanyị nwee ikenga ndị ichie. Many other spiritual forces, entities of powers ha na ndị ichie. Etu akọrọ na chi gị nwere ikenga chi. Ikenga represent all other spiritual forces. You know, that comes with your child, work in harmony with your chi. Then why splitting it? Any people that say split here. Now you wanna check what you okay in your ego and the person is targeting your pocket. You wanna check what you feed the church, or say feed the chair. That you feed the church, or say feed the you feed the church, or say feed the audio. Feed the church, or say feed the audio. Your pockets called a target. I can tell you I'm a successful leader and I feel my chi and my chonyo. As an entity, I don't feel teacher, feel they can get you. Don't allow anybody to deceive you. In all the spiritual books I have ever read, no spirituality have double chi and ikenga. Even in Christianity, we tell you they are spiritual guide. If you read other books, is it Buddha? Is it other books? You have every individual have spiritual guide. And that spiritual guide will help people show you one man. Although the man there with that mindset, or whatever has with that mindset, and that split here are you splitting it for good or for bad? You don't need to split. They work in harmony. That one entity. You know that? So don't allow anybody to ask you for money to feed your chi and ask you for money again to feed your own one. Or yeah, feeding your chi on your one. And the other money feed them by the chip out there. That guy they feed the chi on your one. They work in harmony. Ndị Igbo ma ihe dị wee the obesity, Kenga. They work in harmony. So why split it? I can tell you, if you fall for that victim, they will be able to exploit you by asking you for money to feed chi and asking you for money to feed Onyowa. Onyowa was one. He can represent the forces and the spirit that followed their chi. You know that? I think that confusion, I'm not solved again. But tomorrow, a lot of people are teaching so many things, but the target is their pocket. If you feed the chi, or say we are the one here for, or so feed the Onyowa. If you feed the Onyowa, so feed the chi, their pocket they are looking for. Your guiding angel, we can talk about ya. It's there to other spiritual books. Much on every mention over now. They will keep telling you that is your spiritual guide. Your spiritual guide was ready. Other entities as you rise. Here now, we so, Onya say why the Kenga. The Kenga represents any forces. All the forces of Umri of Arose Sochionyo Wage, morning the Sochionyo Wage. That is what the Kengachi represents. I can tell you. But on our better cause confusion in the matter at the stage of another tired.
Don't allow anybody to deceive you. Some of these people now does not even belong to any Odinana group in their various towns. But for one town in for one reason or the other, you're supposed to belong to Odinana group. Key where they learn. Ordinary if you get learn in total on Facebook. Some of the things in on Facebook are not really the way it is. You know that? If Odinana, I don't learn Odinana on Facebook. I belong to Odinana groups in my town. Every Sunday, go to Odinana in my village. We gather and discuss our issues. Only here when you want the elders, from there, by one or two and those only teacher. By one or two more teacher. By no two or two Odinana, kids call the whole oraifite as a whole. Money may choose or whatever you have, but an oraifite, the same mother. Then I don't know the name of that. They say I do a set. Ogbuefi EZE-ANA Ugochi so because I belong to all the decision making body. As long as Odinana is concerned, unless when you are doing yoga, the person was known me. And that's how you learn. But over the day for the Najo, one day see when you go to the long way, go on about them on the one, then on Lagos. On Lagos, they belong both to groups like Facebook. Or just create a page in here, come another pen. The person is not an authority. So I'm very here. So I'm not check a while ago. Now, each or email here, every morning, and under the influence of my voice. Echefuna, Obrona, identify within Odinana, Rogodono. Kabaro, this S-Mass. For any reason, after them, like Kabaro jet go to Odinana, the Yafa. Don't bother if they on the Lagos, Manahasu no to he had a mail, okay, meeting, you have a meeting, and a mail rotation. Yes, and a mail rotating house, oh, one boy, you do my house. Yes, young boy, huh? Never now. Obrona, name mana, name no, identify with them. Oh, what was you one of your uncle when in a village you can have okay meeting do or meru meeting? By so the limit amanelo. By so the contribute your uncle and I do and I could say Kagari Rigoro, or don't demand on social media and a luno or macarona am I. Hosea forces that my people are suffering because of lack of knowledge and vision. So why you are spending more and you are not getting what you want is because you are not doing the right thing. Emmanuel will follow them man on social media. Nazanda or all. Man of what to cheer. Follow us what to cheer. About to cheer or don't know furum. Or don't know furum. They may him. Or losing them mad when I'm one. So then I check a while ago. Obrona, when no social media. Even when I make business in Apple, I have from the online platform or eBay and the AliExpress. Or Alibaba. The profile, if you read the company's rules, how can I say before you do any business with anybody, they were ranking members. They not go with the companies and those platforms for a very long time, and they will rank members. One way batch. Mobuge go profile onyanwa. Malon antecedent here. Then we rating. Ejama the customer rating. You will malon ode wogman here name. Abu ebe on this the number one on well, and then was confusion. Please and please don't allow anybody to ask you for money to feed their chief and the separate and feed your own one separate. Chono one is one entity. That he came there, so chili, about have over the bottle chair like have image. And when he came there, so he came there, they present the forces here and they will feed them together. So
But before I'm going to now, I'm for the airtime. You could map airtel. I'm going to start about 0478062237913945. I call again 0478062237913945. Echefuna na-enwelu code eji load this card. Or star 126 KD load Airtel. Let me call for the last time. 0478062237913947. This is Airtel airtime of 500 naira. Common I check here I won't glow. So what am I saying? All those things we was the name of Ordinana. Rules of Bagara from what he had no son. Align over with your chiggy. Then Chidu Kudos Yelegi. My align over feeding your chig with Adamo Chigapa. Chigi is Surogogi, but I can hear the Kogo. Buy a chicken Suzigi. Subsequently, church you for Noah. For the fact that chicken Suzigi. Ana was a for Noah or respond to the rich after. Makana chiga kurugo gini abudugo for the association makana otono and the emegudo di neti gini amelo jesu so na ebe no have been severe emegudo establish go gina chigi with alignment yotaria onya bataria adon kwa ndi self ya bu imechi anaghị alignment feed echi ha with etu method an gwara gị chi onye ụwa ha bịa kwụda ha na nlọ gwa ha na ya bụ onye dị etu a na ya bụ nna mụtara nna gị na afia wee dị etu a na onye ọgbọ onye ụwa gị ifukwara ebe o mere ọ na-eme especially ndị nwere call then ka mkpọ nke glow before I chịkọ now nke bụ abụ nke glow airtime bụ 16549938262616 echefukwana ihe eji load glow bụ star 123 star itinye nọmba na mkpọ again 1654995382626116. I will call for the last one, last time. 1654995382626116. I'm going to the last time. 1654995382626116. Now for glow airtime. Kita ego ta go step by step ihe kwesịrị ime. Where kudo si ite n'ọdịnala Igbo. Eneghara anya follow my step by step and always follow who know. Ime ihe ndị a na-eme gradually create a time for your spiritual exercise. Believe in me. Ọ bụrụ na efu abụrụ result gradually you start seeing results. Ọdịnala Igbo abụrụ ọgwụ. Ịbata n'ọdịnala Igbo step by step abụrụ ihe ya wee bata ana isi dibịa na biznes ya adịghị aga ma ọ bụ na biznes ya adịghị aga ma ọ bụ na ọrụ ya adịghị aga ọsọ ka ya gbuchatara ite ma ọ bụ isi ya na ministri gị na chọọchị ya adịghị aga ma ọ bụ na nke a adịghị eme ọsọ ka ya gbuchatara ite
ọ bụ ihe ọ bụla ị kọmplen ya ka e gbuchatara gị obere ite. O nwere ike ịkpọ ite ahụ ihe sọdị, o nwere ike ọsị ọkpọ ya uru akọ mmiri, o nwere ike ọsị ọkpọ ihe sọdị anụ itebe ite. Ihe a bụrụ ọdịnala ka ị na-eme ọkụ ịma. Yes, maka na onye ahụ achọrọ ịsọlvụ the problem for your root. O kwesịrị ịma na ị kwesịgoro ka ime udo n'etiti mmụọ niile gị na ha so ka ha wee gọzie gị. Like mụ nwa mgbe m natara n'ọdịnala I fall on that victim because ekpere m ekpere wee yọọ gọọ ọfọ yọọ mmụọ mụ na ha so ka agaghị bịa m. Ihe ize ebe ụzọ m ebu ụjegoro gbaa afa yatara ya gbaa afa bidogoro n'ime n'uro nwacha afa awa asị nwachi ọfọ mana ọ bụrụ na o nwere na m esoro the 9 person bịa kọchara ya upside down na-enwe ma ọ bụ ihe dị na family ọsị nke o gbuchatara m ite. Onye gbuchatara m ite anwa ọ ite anwa ga-awachi ọfọ ga-ụdịra ngwo ịmakwa ihe ọfọ ha mmiri. Ihe ọfọ ha mmiri bụ na mgbe ahụ etufuru ọfọ anwa ka etufuru ngọzi ka etufuru ebere niile na ọfọ niile na ebumnobi ọma niile ndị nna nna anyị ha gwara maka ndụrụgandụ. Gịnị bụ ndụrụgandụ? Ndụrụgandụ bụ nwa amụta ibie nwa amụta ibie nwa amụta ibie nwa amụta ibie generation a na-aga. O nwere wish of my forefathers towards my lineage. So and that ọfọ ahụ bụ ihe a ji kwubi okwu etie na. So mgbe anyị tụfuru ya ịtụfuru ọfọ niile ahụ na ngozi niile ahụ na wish niile ahụ. So mgbe ahụ bịa awachi ọfọ kwuo na ọfọ a na-awachi bụ ọfọ na nna anyị etufuru onye ka wachi. By then I'm restoring all the wealth. But okwu ọma niile ahụ kwuru. And as I'm restore all the wealth ngozi niile ahụ ọfọ ọma niile ahụ ha gọrọ ihe ọma niile ahụ so ọfọ niile ahụ na ọsụsa ngozi na approval emelo ekpere niile ha belụ maka ụmụ ha unborn abịa na mmezu n'isi m. That's why I'm smiling. That's why I'm shining. That's why I'm successful. Mana mgbe ị hapụrụ irestọ ihe ndị a ị mara na ị hapụrụ isi gwọwara ike ajụ ije gbuchatara gị ite. Ebe ọ na-egbuchatara gị ite na mmụọ nsọ gị wee gịrị gbarụọ ite ahụ. Yes, etu a m gburu be nna m na ndị nna nna ha na-eriwe na-etufuru ọfọ eje mgbo ite. Ebe ọ na-igbu ite na ha ya agbalụ dati agbalụ ite alụ mata ọsọ ihe ọsọ ya bụ na ọnya alụ ya ite agha ma alụ ọrụ ọsọ ya bụgo n'itike 1.7 million ite ama alụ ọrụ by then esi na dibịa egwuo onwe ya. Ịmara ụfọdụ dibịa ụfọdụ were na-asị na dibịa egwuo onwe ya ọzọ ya na-asị ụbịa mee ihe ọdịnala esi mba ọ na-egwuo na onwe ya mgbe bụ nọọsụ kam. Mana ọgụ nwa mere onwe ga scam ma because of your ignorance or because of your greediness. I nwere ike ịgbachara ụfọdụ ndị mmadụ akakwa ife ha ga-eme ofe ilu na ọya spend ya ma ọmọdụ ojecha onye ya egburu ya ike. Mana ọ bụrụzi na ọ bụgoro na na-agbasara gị afọ a gwaghị ihe ị ga-eme ọsọ ya bụgo na-akwado ihe 10 ọ bụrụ iwu na ya eme ha 10 enwere ike emezi ihe na onwe ike ọ bụrụ na ụchụ na chi gị ka imego kewa eziokwu na ime gradually ego na-abịazi onwezie ụmụ mmụọ na-achọzi ka esetụrụ ha maka na onye kwụ ụgwọ oge nwere onwe gradually. Ị mara na nkụ siri nkụ enwetara n'ubi ka eti esiri ubi nri. Mana mgbe ị ga-ajụ na ihe eme ihe ndị a jee chọba ka ị chọta short cut ewee daa n'aka ndị ya sị ka egbuoro gị egbujara gị ite ire ebe akwa. O nwere ihe nkebe asị m na onye egbujara ite n'ọrụ ihe a ya eme wee si abụrụkwa ite baje bụ onye gbuoro gị ite ihe iyi eme ihe ọbụla ọ gwara gị mee ya. Inwe ajụjụ na nkụzi taa eji m n'aka na ọ bụrụ na ya igecha vidio a put ihe m gwara in practice, believe in me, things will start to change. Inwe ajụjụ na nkụzi a send them message na WhatsApp 0805 78 37 672 0805 78 37 672. Ya gazie ndụ n'ọfọ ọ dịkwanụ echi niile by this time n'oge ụtụtụ ya gazie ndụ ka anyị yerịkwanụ nwa obere egwu.
n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, agụọ m ọfọ kwubie okwu n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'olu na ndị nọ n'Igbo ma ndị nọ na mba ana mmadụ. A sị m na distansị ama awa ịbara ya, na-ezughị oke ama awa ịbara ya, bụ ihe ọbụla bụ ọchịchị obi ụlọ. A sịkwarị na ọnọdụ na ọ nwere ihe dị n'ụzọ ụlọ mana ọ bụrụ ihe siri ike, ana m ayọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, agbụ ọbụla ekele ụlọ mana mmadụ mana mmụọ ka a tọghee ya n'oge awa n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya ya gazielu ọfọ.